Akwụkwọ Levitikọs isi nke 18. Jehova wee gwa Mosis okwu sị, Gwa ụmụ Izrel okwu sị ha, Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu, unu emela dịka omume ala Ijipt nke unu biri n'ime ya. Unu emekwala dịka omume ala Kenan nke mụ onwe m na-eme ka unu baa n'ebe ahụ. Unu ejegharịkwala n'ụkpụrụ niile ha. Ikpe m niile ka unu ga-eme, ọ bụkwa ụkpụrụ m niile ka unu ga-edebe ijegharị n'ime ha. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu ga-edebekwa ụkpụrụ m niile na ikpe m niile nke mmadụ ga-eme dị ndụ n'ime ha. Mụ onwe m bụ Jehova. Nwoke ọbụla abịarula nso onye arụ ya ọbụla ikpughe ọtọ ya. Mụ onwe m bụ Jehova. Ekpughela ọtọ nna gị bụ ọtọ nne gị. Nne gị ka ọ bụ, ekpughela ọtọ ya. Ekpughela ọtọ nwunye nna gị, ọtọ nna gị ka ọ bụ. Ọtọ nwanne gị nwaanyị bụ nwaanyị nke nna gị maọbụ nwa nke nne gị, nke a mụrụ n'ụlọ maọbụ nke a mụrụ n'ezi, ekpughela ọtọ ya. Ọtọ nwaanyị nke nwa gị nwoke maọbụ ọtọ nwaanyị nke nwa gị nwaanyị, ekpughela ọtọ ya, n'ihi na ọtọ gị ka ọtọ ha bụ. Ọtọ nwaanyị nke nwunye nna gị, nke nna gị mụrụ, nwanne gị nwaanyị ka ọ bụ, ekpughela ọtọ ya. Ekpughela ọtọ nwanne nwaanyị nke nna gị, onye ahụ nna gị ka ọ bụ. Ekpughela ọtọ nwanne nwaanyị nke nna gị, n'ihi na onye ahụ nne gị ka ọ bụ. Ekpughela ọtọ nwanne nwoke nke nna gị, abịarula nwunye ya nso, nwunye nwanne nna gị ka ọ bụ. Ekpughela ọtọ nwunye nwa gị, nwunye nwa gị ka ọ bụ, ekpughela ọtọ ya. Ekpughela ọtọ nwunye nwanne gị, ọtọ nwanne gị ka ọ bụ. Ekpughela ọtọ nwaanyị na nwa ya nwaanyị, ekurula nwa nwaanyị nke nwa ya nwoke ma ọ bụ nwa nwaanyị nke nwa ya nwaanyị ikpughe ọtọ ya, ndị ahụ ka ha bụ, nzube ọjọọ ka ọ bụ. Ekurula nwaanyị tinyere nwanne ya nwaanyị ịkpagbu ya, ikpughe ọtọ ya tinyere ya na ndụ ya. Abịarula nso nwaanyị ikpughe ọtọ ya n'ịdị na nsọ nke o ruru ya. Gị na nwunye mmadụ ibe gị edinala ka ịra ahụ n'ahụ ya, i were ya merụọ onwe gị. Enyekwala onye ọbụla n'ime mkpụrụ gị ime ka ha gabiga ruo Molek. Emekwala ka aha Chineke gị ghara ịdị nsọ. Mụ onwe m bụ Jehova. Gị na nwoke edinala dịka nwoke na nwaanyị na-edina, ihe arụ ka ọ bụ. Gị na anụmanụ ọbụla edinakwala ka ịra ahụ n'ahụ ya, i were ya merụọ onwe gị. Nwaanyị agaghị eguzokwa n'ihu anụmanụ iso ya dina, ngwakọta ọjọọ ka ọ bụ. Unu ewerela ihe ndị a niile merụọ onwe unu, n'ihi na e were ihe ndị a niile mee ka mba niile rụọ arụ, bụ ndị mụ onwe m na-achụpụ n'ihu unu. Ala ahụ rụkwara arụ, ala ahụ rụkwara arụ, m na-ewerekwa ajọ omume ya leta ya, ala ahụ na-agbọpụtakwa ndị bi n'ime ya. Unu onwe unu ga-edebekwa ụkpụrụ m niile na ikpe m niile, gharakwa ime ihe ọbụla n'ime ihe arụ ndị a niile, ma ọ bụ onye a mụrụ n'ala ma ọ bụ ọbịa nke nọ dịka ọbịa n'etiti unu. N'ihi na ihe arụ ndị a niile ka ndị ikom nke ala ahụ meworo, ndị nọ n'ihu unu, ala ahụ rụkwara arụ. Ka ala ahụ wee ghara ịgbọpụta unu mgbe unu na-emerụ ya, dịka ọ gbọpụtara mba ahụ nke dị n'ihu unu. N'ihi na onye ọbụla nke na-eme ihe ọbụla n'ime ihe arụ ndị a niile, a ga-ebipụ mkpụrụ obi niile na-eme ha n'etiti ndị ha. Unu ga-edebekwa ihe ndebe m, ka unu wee ghara ime ihe ọbụla n'ime ụkpụrụ ihe arụ ndị a, nke a na-emerị n'ihu unu, ka unu wee gharakwa iwere ha merụọ onwe unu. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu.